Be people those who from the ambulance. Oh, you're not a person there. Yes. Why am I going to be a whole lot of war? I get to people who see from the ambulance. It will be the men. Yes. Okay, Sylvia. I recognize the father. Yes. I recognize. I am those who are from the ambulance. I will never be ever I know. They are Monday for a Monday. I'm going to States. Austin, so can you go from the ambulance? I never ability. Oh, my father, Crobo. MSC here. Then only one day, my father from a boy. I'm in charge of choice play. Yes. Yes. The offer of one to Mama Father.
Yes, teacher, you are wonderful. Say all teacher, Nico Nelly, on our water, by Nanya, teacher Marie Honor, I'm a GM number, more quite friend, will give all the ball. I got a kappa, by your foot, Mambo and kappa. It's a big half also. Yes, teacher original. I take a Sister Rainbow. Sister Rainbow, on our bar? Yes. Reverend Father. Father Pai Nachi. Oh, one night trouble. Yes. But I tell you, no, the mother demo. I take a Reverend Father, of course, in Egypt now, yes. God has a final say. I like Mr. John Awuchie, and a man called Lord Kabila. Yes, I like the Lord Kabila. I will not yes, I like the Lord Kabila. I will not my Lord second son to the late chief. To genuine, I would share. I like the law.
jikọtara anyị na ya site na baptizim anyị were ruo n'ọnwụ. Ebe ọ bụ na Kristi siri n'ọnwụ bilie, anyị nwekwara ikere iso ya bie ndụ ọhụrụ. N'ihi ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyiyi nke ọnwụ ya, anyị na anyị ga-adịkwa n'otu oyiyi nke ndụ. Anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, anyị ji obiọma narị ebere gị, were obiọma nara mkpụrụ obi nwaodibo gị bụ Ezinne Bridget, nne nna Awuchie, mekwara ya ebere. Ọ bụrụ na o mehiere site na-adịghị ike nke anụ ahụ, biko gbaghara ya, tọpụ ya na agbụ niile nke ọnwụ, ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi Onyenwe anyị.
kanisa tumepata unonoka ebata hizo ni Kristo kwa hiyo sijua Bridget na
Akụkọ
na mbe na ewu jere isi ọkụ ha wee ebe a na-eji isi ọkụ mbe nọ n'ihe ọ tatata ụdị tinye onwe na mpio ebe a si otu bata ka ọ mara ma ọ ka ya ka ewu na-eme onwe ya afọ n'efu emegidezie mgbe onye nwa akwụ batara n'ihe ọrụ ụzọ mpio mbe tinye isi ozugbo tinyere isi ihe na-ahụ pịara ọ naghị n'agbanyeghị na ọ dị slow ewu wee tinye isi afọ megide kodo ọtụtụ n'ime anyị na-eme ka ewu ndị tụsara ahụ ọ dịka gasị ebe nne anyị nọ ozizide anyị ọ bụ ekpatara ụka ji were ọtụtụ na egwu na ukwe na egwu ndị ọzọ na-agbaziri anyị ofu n'ime ugbo ụka na-ekpe n'oge ọnwụ n'aka emetụ m n'ahụ bụ cheta na mgbọsi ọnwụ kekatiri na-atụ ihe kekabarunu bụ nsọ ezi omume o Jesu biko Jesu amụtala anyị n'ụwa n'ime afọ na nta ndụ anyị dị nwa nkenke mgbe ọ si ole na ole o Jesu biko Jesu Onoponti omenjọ jingara garube osinu n'ilu ozu n'eliwu gabụ o Jesu biko Jesu n'ugwu mmadụ n'ụtụtụ ozu na uhuruchi eze nke mmadụ niile bihụrụ arụrụ o Jesu biko Jesu ugbo ndị a anyị ji atụ n'uche na-akụziri anyị na icheta ọnwụ ime nwayọ echikọnata onwe gị ọnụ mara na ebe nọ ọbụba anya na mkpụrụ uche nọ anyị ga-ahụ maka pet in general kụzie maka ndụ nwanne anyị nwaanyị ezinne Bridget Nnenna Amuchie then ngwezie maka anyị ọbụba dị ndụ were chịkọtazie nkata anyị ọnụ that in general enwere ihe mere n'ofe ebe m jere na m jiri ikorobịa nke ọma ka a kọrọ m atọ anọrọ m ya and ebe ahụ ihe a mere atụrụ too far away from around the vicinity mụ na fada ọnụ ya nọ as a deacon fada wee sị m bịa na enwere ofu agadi nwaanyị nwụrụ anwụ ka ndị ebili ozu nke a mere n'ihu ọbụla mmadụ kọrọ gị anyị wee rute ebeziri ebere ezicha iyi
abanye ozu ka a na-echizi ozu a na-ekwe onye aja one by one ewere ofu nwa nwa agadi nwaanyị anwụ anwụ ka e butere na iyi si ya kwenye aja ekwenye aja okpuru ya na shọpụrụ akwụkwọ nwoke ya kwuru okwugide tie nwa mmadụ elu n'ime na-abata ozu mmadụ ukwu ya so ya bata ihe m na-akpọ bụ true life story ọ bụrụ ka o si nwere ụtọ ọnwụ nke ya ọ ya maka o si wee baa ya etu ebe onye na-akpakasị a kedu ka isi ụtọ ọnwụ kedu ihe ọnwụ gwọrọ gị bikos ebe ọ bụ na a na-ekwu maka ọnwụ bụ so many things to so many people on a day like this kedu ihe ọnwụ gwọrọ gị kedu ihe ka eji wee na-aba an opportunity for food and drink. Come out and don't eat it. Hold on now. And I thought, see, you never done it better. They were again, never done. Why? It's the papa. But the wine now, isn't the wine? I'm not going to
maka ya maka mụ na gị kedu ihe a na-ekwu maka anyị mbọsị anyị ga-ahapụ ị ga-achọ ka onye na-ekwu okwu Chukwu na ntị si asị how I wish na ọ bụ opportunity ọfụ na ọ bụrụ mmadụ nwụọ ejekọpụta maka obere dị mma maka obere dị njọ ọ ga-enye aka site na fọs na-ebi anya na-echete na a ga-enwe the day of reckoning. Kedu ihe onye ga-ekwu okwu Chukwu mbọsị ị ga-ahapụ ga-ekwu about you? Ị ga-achọ ka o si asa ị ga-achọ ka okwu ka isi webire ndụ n'ọma enwere ihe mere n'ofe ebe nke a bụ true love story n'ebe ọ mere afa maka mgbọ ya afa o nwere ike m na-ana ndị ahụ ewere obodo echiche m n'ụlọ puku onye isi mana o mere true love story ofu nwoke a na-akpọ Sive biko onye nọ n'ụka afọ ya bụ Sive ọ bụghị maka gị ka m na-ekwu Sive nke m na-ekwu ahụhụ Sive na-abata n'ụlọ ụka abata n'ụlọ ụka ifu ka o si aga owututo ọnapụta ekwere si n'ụlọ owututo ojuluda onye ụka eme njọ ọgbara ya na Sive bịara ịnọ n'ụlọ aka arụrụ si ehe onwere mara Sive bụ ihe ọ bụ ọ tiri mgbọsị ọ na-eji ụmụ obido sawa asịsa ndị ọrụ ndị ojikọ isi bụ nwanne na ọnwụ nwanne na ọnwụ nwanne na ọnwụ nwanne na ọnwụ imewe omume imewe omume imewe omume hapụ aka ga-amụta ọzọ aka ga-amụta ọzọ ụdọ ọzọ ezigbo ogbugbu n'ọtọ eji ụwa na-atụ oyi ịbụ nwanne na ọnwụ ọmgbe nwanne gị nwụrụ nwanne gị agị na-enachi ugbo ọmgbe o ruru n'ọnwụ na-edezie Chineke na-agbasa ihe okwu maka ịkụzikere ebe ọ nọ maka na pụta ụlọ ala Igbo kịta anyị nwere so many people nọ in the cattle of go back to your roots ndị bufere ụzọ ọ bụrụ na e nwere ihe onye ọbụla mere gị kedu isi ka isi wee mechaa anya ọ dịghị ka ọ ka ihe mere gị ihe mere gị ịtọ maazị ụfọdụ na-amabụ n'elu eze nwaanyị ụfọdụ na-aba eze nwoke pụrụ ndị nsọpụrụ ọ bụ sọsọ ya pụrụ ime ala go back to your roots ị na-go back to your roots ịma nche ụka ịjụrụ ihe nleta wetara nsogbu adịghọ mana ihe bụ akpọ ihe ejere ahụ pafọ mmaka wee na-eji ihe ndozi ụda ọnụ na-atọ uche ihe n'ofe ọnụ na-atọ uche wee na-akpọ ịgba ọ ga-adịba mma na iche eche ihe ndozi ichiche mmezi tụratụ ịchọrọ iche ihe dịka ochi ịmapụtakwara mapụpe ị ga-anọ n'oge nwa ị na-eri ihe ọma pụtara civilization without imepe ihe na-eme ka asọpụ ụmụaka ụfọdụ ụmụaka Igbo na-ekuru bupụ ebe echere maka mọ Ivory Coast ebe echere ịzọpụta ha ka ha ghara ịmụ na agbasọpụ ka esi kọ asị na one time president of Gabon Ali Bongo bụ nwa Biafra ekwuru n'oge agha a na-azụ ụmụaka ka e nwee ike mara ma ga-enyere ha aka ọ ụka Kristi the Catholic Church paid her dues n'ala Igbo iji wee sọọ ụmụ Biafra mmadụ wee na-achọrọzi kọwara ụmụ Biafra na ọwụ ka ihe wetara ha nsogbu ha na-agafe n'ime so Chineke na-akpa anyị obodo ụbọchị nke taata maka nchegharị ka anyị nwee ike na ncheta azụ n'ebe ọ nọ gị na-ekwesu na biznes ekwesịghị echi mata gị dị nwa n'anya Jesu Kristi mara na ụmụ ihe rụrụ aka na oge a time of reckoning na-abịa maka na gị na-ekwesu na biznes nke ọbụla ị gotere kịta ma gị na ndị na-eso gị n'azụ ka ebidokwe kawa afụfe in the future n'ikpeazụ anyị na-asị fọdụ ike na ụmụnne kasị fọdụ anyị na-anọta ndị ọfishal taa n'etiti ndị ọfan ndị fada na-enweghị nne na nna
kwụsị ka anyị nabatara nna anyị bishọp na nwa mgbe nta gara aga mana na asị ndị ndị ọzọ fọm anyị akwụkwọ ahụ fọm anaghị anyị nabatara fara nchebe nwa just 2 days ago fọm anyị akwụkwọ for this year fọm anyị a na-amanye ndị fada orphans akwụkwọ for this year so biko ọ dị nnukwu mkpa na anyị ga-ama ọzọ emere mana anyị ga-akasị obi ihe mma anyị zitata bụ ekpere akwụkwọ gị bee ya maka akwa na-agwọ ya mana ebe na ka onye na-enwere ebe na ofu nwatakịrị ọ ba na onye dọkta mana ya wee nwụọ mana ya ọtụtụta n'anya o wee sịọ ihe mama anyị hapụrụ na ndị ọzọ hapụrụ site anyị onye bụrụ ekwe anwụla ọnụla mgbanwe obi ike ọ ga-ebi ite ọ ga-ebiri ihe enweghị uru ọbụla onye kwere gbanwe ahụ gbaghara ya nwụọ ọmadịghị anya onye kwere Jesus nke nọ n'ime ya ọdịnaya iche na ọmụ na-eche ịbaba n'ime Kraịst ya ọdịnaya iche na ọmụ na-eche hichaa anya gị ọnwa mụrụ ọka na-ere ngaji ebunite ọnwụ iho mana onye kere ndụ ya kere ọnwụ gbanyara ya nwụọ mgbakiri nwụọ o doro anya onye kwere n'anya igwe niile gaji n'ụzọ o doro anya onye kwere n'anya Jizọs nke nọ n'ime ya ka obi ezigbo Bridget nne nna anwụchie na obi niile kwere gara udo ka anyị kpee ekpere maka ezumike mkpụrụ obi ndị ezinụlọ anyị, ndị ikwu na ibe anyị na ndị na-emere anyị ọgụ. Ka Chineke kwụọ ụgwọ ezi ọrụ ha. Maka ndị na-gbakọrọ ebe a, n'ebe ndị ọrịa nọ, gosi ha ebere ya, nye ha ngọzi niile nke site n'igwe, bịazie nyeghachi ha ike nke ahụ na nke mkpụrụ obi.
na Yesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha ntọhapụ ha njọ ha niile ga-anabata ha n'alaeze nke udo na otuto ya. Biko zọpụta ya n'ahụhụ ọbụla, nye ya mgbaghara ka ọ chọrọ n'aka gị, ma nyekwazị ya aṅụrị nke ndụ anaghị onye nke achara Kristi dị inwe n'anya.
were ya asọ chukwu na nyekene na ịnara enwere biko nara anyị na-erunyere gị oge nwoke nwaanyị nara nwaanyị bụ Bridget biko nye ya mụ na-ebi n'ala ndị nsọ anyị na-arịọ ọzọ ka anyị nwee ike izugere ya otu ụbọchị na nri niile nsọ anyị na ya gasị na kristi inwe n'anya onye nwe anyị nọnyere unu Take this, all of you, and eat of it, for this is my body, which you belong.
Delaware, when the supper was ended, he took the chalice and one small giving thanks. He gave it to his disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many, for the forgiveness of sins. Do this in memory of me." Keep in mind, Remember, Lord, your church, spread throughout the world, and bring her to the fullness of charity, together with Neil, our Pope, and John, our Bishop, and all the clergy. Remember your servant, Bridget, whom you have called from this world to yourself. Grant that she who was united with your Son in a death like this may also be one with him in the resurrection. Remember also our brothers and sisters who are fallen asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome them into the light of your faith. Have mercy on us all, we pray, that with the blessed Virgin Mary, Mother of God, with the blessed Joseph, our spouse, with the blessed apostles and all the saints who have lived throughout the ages, we may merit to be co-heirs to eternal life and may praise and glorify you through your Son, Jesus Christ. Through him, our King and in you, O God Almighty Father, the unity of the Holy Spirit, all glory and honor is yours forever and ever. Let us pray with confidence, Holy Father, in thee was our Savior. Thank you.
as we await blessed hope in the coming of our Savior Jesus Christ. Lord Jesus Christ, who said the apostles, peace I give you, my peace I give you. Look not on our sins, but on the faith of the church, and graciously grant us peace and unity and balance of your way, who live and reign forever and ever. The peace of the Lord be with you always. Let us offer each other the sign of peace. The reception of the Holy Communion is reserved only for the Catholics who are
ndị natara sakramenti nke nzọpụta na-arịọ maka mgbe odibo nwanne anyị nwanyị ọmụma anyị bụ Bridget. Ị gụnyere ya na ndị bụ ụmụ gị mgbe ọ nọ n'ụwa a site na mmiri Chukwu. Ugbu a ebe ọ hapụrụ anyị ụwa na-ekpe ekpere nke ịhụnanya gị bunye ya n'ọgbakọ ndị nsọ gị alaeze n'igwe anaghị ịga ntị na ịhụnanya. Ya ka anyị si sonye n'ime aja misa dị asaa. Ugbu anyị na-akpọlite parish priest ka ọ bịa were afa parish nnabata ndị niile bịarụ maka mmemme a. Ọtụtụ dịrị Jesu Kristi, onye jisi ike anyị na-ekele Chineke maka ihe ọma niile nke ọ na-emere anyị. Chukwu fụrụ anyị n'anya. Anyị ji obi anyị were ekele Chineke ọkachasị maka ọmarịcha weda nke o nyere anyị n'ụbọchị nke taata. Anyị na-ekelekwasị ya maka ngozi niile nke o ji gọzie nwanne anyị nwanyị na mama anyị na ndụ nke abụọ ịnwụ anwụ. Anyị na-arịọzi ya ka o merụ ya ebere n'ime nke ọ ga-ebe ya ma nabata ya na alaeze eluigwe. N'ụzọ pụrụ iche n'afọ parish anyị St. John of God, Apple City, ka anyị na-anabata nna anyị ukwu papa anyị bụ parish priest anyị na parish anyị ebe a, bụrụ onye mụ na Fada Michael na-anọchi anya ya, bụ Bishop anyị John Ifeanyi Chukwu Okoye, kene anyị na-agbanye ha ọsụkwa na ọmụmụ ihe anyị kwụ. Kene anyị na-agbanye ha ọmụmụ ya. Kene anyị na-agbanye ha. Thank you, Bishop. Thank you, my Lord, for every Apple City. Welcome to our city. Anyị na-ekele ọtụtụ ndị fada ịnanya n'ile ọka, ilekwazị anya na gburugburu ụlọ ụka. Ọ ga-adịsị ka ndị fada ka ndị ụka niile. Anyị nwere almost 50 priests. Almost 50. So it's the whole diocese bịaba anyị tata. Ọ bụ ihe amụrị, ihe anyị ji ekele Chineke. Anyị amaka n'ihu ọgbakọ ha ofu maka na oge adịghị. Mana enwe ụfọdụ anyị ga-recognize in a special way. Anyị na-ekele fada tọchara ndị fada niile bụ otu ugo nwa ogoro na-awa Fada Michael onye ha ebe ha na-agba na ya. Fada kwụrụ ọtọ kele ndụ maka ebe ha na-agba na ya. If one doesn't come, we take the anniversary. Father, thank you very much for joining. Now, the one, Oka Professor, oh yeah, all give us the Korea for the alpha. Thank you very much, Father Michael, for the Harvard. I need a community to know the Titian of ordinary labor. They originally, the Alabama, all of us, no tutor, Panadi, Popoya, and the seminary and the little data. Osman, Africa, Wasa, not that they go was. And make a regional testimony to make a passing or to the Falashi, maybe Chichi, where we are performing on the Titiani, go Robert Father, Musa, Gaba, Mayaki. She got the road from Sokoto, where we don't come and say the Lapana, the Namu. Welcome, Father. Honor we tell the public, every other Father Augustine, now, Lord, Father, welcome to our place. And then
Ibuchukwu, Father Ambrose of Odede, Godly Father Narogo na Choice Flame na Radio Maria Communication Enugu Diocese. Anyị na-ekelekwa nsị Father Shiu Abakaliki Diocese, Father Emmanuel Oko Narogo na BJP Ọka, Father welcome. Father Emmanuel Oko, Shivazi Enugu Diocese, wetara anyị ebe a. Father Ọkọ Godwin bụ nwanne mama anyị, Father Ndukwara anyị ọrụ na-achị ebe a. She all the way from Aguleri Diocese wetara anyị. Thank you very much, Father Onegoju. Thank you very much, Father Cheles, for coming. Enwere ndị otu anyị our separated brethren, Venerable Arinze Okafọ, who Venerable in charge, Holy Trinity, Ametiti, Venerable, and Asidiniji and Akani. Thank you very much, Venerable. Reverend B.M.O. Ogumanam, Lopasititi, and Omabukwasi na Holy Trinity, ndị Abumaiko evangelizers na Abu City. Thank you very much, man. Chineke onye pụrụ ime ihe niile, mbọsị my mother agara m akacha mas ndị charismatic si ka ihe ha atọ ebe ahụ ka m si pụta mepee fon ihe mfọgbọ mama is dead. Amaghị m ka mbọsị ahụ dị because ọ dị ka ewepụ ihe na-ahụ. Mana ihe njide happy bụ na mma our mother bụ onye metụrụ ọtụtụ ndị mmadụ n'obi. So na ọ gbara mbọ ka ike ahụ dịka anyị si mara saa na ekele Chukwu n'isi ya dịka Pọl dị asọ si gwa anyị ma n'ọnwụ ma na ndụ anyị ga na-enye Chukwu ekele. Ana m ekele Bishọp anyị bụ Most Reverend Dr. John Ifeanyi Chukwu Okoye. N'agbanyeghị ihe niile ọ bịara bịa preside na maasị my mom. My Lord, thank you. I'm very grateful. So na-ekele ndị fara, na-ekele Fara Kalistus nwa oru ọrụ ya fara ịkwa. Fadeka bụ di ordinary, all my good friend, bụrụkwa friend our family. When I'm not there, Mama not there, all that we do begin ọbanye ọ dịkwa close to my mom dịka ọtụtụ ndị fara n'ebe a. Mmaga kenyere ndị fara niile maka na parish priest anyị ekenego ha. M na-ekele ọ nọghị ebe a fara Ntoni Abụibe azụ. Mgbe m anọghị ọ na-agaba anyị elete my mother osi spiritually ọ gaa mụ na ya dị 2 years tupu gaa mission na Niger. So ana m ekele ya ọ nọ n'abalị mana ọ nọghị kịta. Ana m ekele Father Cyprian na Henry ndị fara bụ secretary bishop. Father Cyprian bụ enyi nwoke right from oge anyị nọ seminary. Anyị na-eji onye ha ji akwụ ka ọchị mgbe ọ na-arụ ọrụ ihe. Ndị ahụ oge ahụ ọ gbafee anyị asị na ezie ya ozi, anyị asị na o jere ebe ọzọ ka anyị jee nọrọ n'ụzọ fụma ebe ahụ ka ọ ga ka anyị mama ya ga-ejiri ya. So Father Cyprian, thank you. Ma Father Henry, m na-ekelekwa ndị fara si Enugu Diocese. Father Iwuchukwu ha bịara ịkọva program ndị communication na Father Ambrose of Odile
Prof, amama m ọ ga-abịa. Adị m surprise maka na ọ na-agụ otega aka mụ na ya kwụ. Thank you, fathers. Na-ekele fara Adịchebe fara Chimiho, the elder brother. Thank you very much. Anyị nọkọrọ ọrụ mgbe anyị nọ na Oji Dinara. Mana ihe nchọrọ ikwu maka ha bụ ha nyere m aka toro ụfọdụ mmemme isi pakapaka as young kids. Mana ha dị obi ebere na-alọta ka sị na ka ha na-ewere ka ha nọ. Thank you very much. M na-ekele ndị ọzọ dị iche iche. Father Emmanuel Oko from Abakaliki Diocese. All my classmates, thank you, Monk. I am here, Father Monk, Manolo and Monastery. Father Monk, thank you. You surprised me. Money I meet here, I got a holiday. From there, I will jump the line around. It was from there, guys, you matter. They were not. Thank you very much, Elder brother. I'm making ndị classmates niile ndị bigger 2017 ndị achị indigenous peace James Igbo na ndị ọzọ n'ebe a na-ekelekwa ndị sisters. Thank you very much for coming. Mba njem afọ ofu o nwere ndị mụ na ha rụkọ mgbe a nara ekwu tata afọ ha mana ihe pụrụ iche bụ ọbụbọ sọ mụa ndị a na mama nwere gịnị connection. O nwere esi na ọkpụkpa mụ aka o ji maka m wee gịnị bịa. So thank you. Na-ekele catechist. Thank you very much. Ndị masters, ndị kwaya. Thank you. Unu na-ekwu ọfụma and I will always call you and unu na-respond. Chukwu gozie unu. Ndị church wardens, ndị security. Na-ekele ọzọ Fada Musa Miyaki. Musa si from Katsina State. Echia na Sokoto. Mana ọ na-asụ Igbo. Ọ bụ onye Hausa na-asụ Igbo. Mụ na-eri ite ebe a gara bishọp. Ọ na-adaba mụ na ya. Mgbe ọ na-abịa m na-atụ ụjọ ndị bandit. Ọ sị m na ọ nọ na 2 o'clock na ọ ka na-akwụkwọ na ọgbagochi ka o si emezi Chineke ụlọ. Etu a ka m si emegide wee gaa mana o rutere ebe a na-enweghị nsogbu ọbụla. Na-ekele ndị ọga anyị ndị Abakaliki ka na-ekele unu ka Chukwu gọzie unu. Ọ bụ ndị unu na-eja uwe ekele n'aba Jizọs Kraịst onye nwe anyị. Na-ekele ndị enyi ndị enyi ezinụlọ anyị. Chukwu gọzie mmadụ akpa afọ. Na-ekele ndị St. John of God Akwachi maka mbụ unu bụ akpọ enweghị aza. Chukwu gọzie unu. Na-ekele my parish priest Romeo si na mbụ his God. Aka m akpụ mmemme ya na seminarị. Ana m eki ọkpọ mgbe m ga-awa ihe. M na-eki ọkpọ ọkpọ ọchịchara anyị n'oge ahụ n'oge ma. Mana tata ọ bụ n'oge parish priest. Thank you very much for ka Chukwu gọzie gị maka mbọ niile ị na-agba. Thank you. Nna agbazi ụmụnne m unu afụgolu papa anọzi mama ebere ogene anọzi. O nwere ihe m na-echeta mgbe ọbụla nnata ihe nwanyị mmadụ na-adịghị ekwu ga-enyebekwa fada adịghị maka ọ gwara enwere ọmụ nwaanyị enweghị ọmụ nwa enweghị ọmụ eluigwe. Ọ ga-anọ na bed ma so na-egwu ya ma ọ na-azụ ma ọsị karịa ebinyekwa nri nnakọta nsị ndị nwere zọta dị n'onwe gị ibe
woman of a peaceful woman, a woman of profound faith. But I also, I hope that I get honors. Okay, when I go to work, I can have every morning chaplain. All I want to follow as Tia religion, Tia and catechism. I hope you people will not throw away this faith. I hope and the level that you buy in Mamma, who asked my father. Now, my one lost my father. I didn't tell my one so many. Anyway, catch you goes in that Jesus Christ. Biko ka anyị kpọkwara ka anyị na-akasị ezinụlọ ndị Bridget Amuche ha kpọrọ obi olileanya dị ọnọdụ n'eluigwe bụ nkasi obi ụlọ ndị fada niile juru ebe a na ndị otu Kristi a niile kpọrọ nkasi obi nyere ụlọ na na-arịọ ka nna anyị dị asọ bọọlụ na ezinne na ezinụlọ oge niile site na Kristi dị nwere anyị. Ka mkpụrụ obi Bridget Amuche zuru ike na ndokwa. Amen. Nnenna Amuche, onye anyị niile ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na ike nke mmụọ nsọ, ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke niile kwere gara aga, ka o gosi ebere n'ikpe ọ ga-ekpe ya. Mma anyị bụkwa onye eji ọnwụ gbapụta, onye akwụrụ ụgwọ oji, onye mere ka ya na-anarịkwa na mma, na onye egbukwara n'ubu aka nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ. Nnenna Amuche, anyị ji aka site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilie ọzọ n'ụbọchị ikpeazụ dịka niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma niile nke iji gọzie nwaodibo gị na ndụ nke apụghị ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụ ihe ịrịba ama nke anyị ji amata obi ọma gị na mmekọ dị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị onye nwe anyị, oghere nwaodibo gị Bridget Amuche ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ka n'ụwa nke a ka anyị na-akasi onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị Bridget
ga-esi nọnyere gị oge niile site na Kristi gị nọ na ya. They got that take you got the microphone, give way for me. Mama. Onye nwanyị Jesu Kristi ịnọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu ahụ gozie ili nke ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ ha dị n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ dị ike ọzọ. Biko mee ka nwa odibo gị bụ Bridget nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ ya ruo mgbe ị ga-ekpughe ya nye ya ihe. Gụọ onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị nke dị ebe ebe n'eluigwe gụọ elu ndụ na-achị ebe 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 ebe. Ugbu a anyị na-adọnye ahụ nwanne anyị na nne anyị bụ Bridget n'ili ka ọ laghachi n'ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị na nne anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite, bụrụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a ị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bido ọzọ n'ụbọchị ikpeazụ. Amen. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ka anyị bere n'ekpere maka
nne na nwanne anyị bụ Ezinne Bridget nne na nwuchie anyị rịọ gị nwere Jesu Kristi onye kwuru sị mụ onwe m bụ mbita n'ọnwụ na ndụ onye ọbụla kwere na m ọ bụgodị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ onye ọbụla dị ndụ kwere na m agaghị anwụ ma ọlị. Ihe anyị ga na-asa bụ anyị arịọ gị nụrụ ọnụ anyị zaa na ya ka gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarọs hichaa anyị anya mmiri anyị arịọ gị Kristi ka gị onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị Ezinne Bridget nne na nwuchie ndụ ebighị ebi anyị arịọ gị Kristi ka gị onye kwere onye ori nke chere n'elu obe nkwa iru paradaịs nabata nwanne anyị bụ Ezinne Bridget nne na nwuchie n'eluigwe anyị arịọ gị Kristi eji oriri nsọ nke ahụ gị na ọbara gị wee so nne anyị Ezinne Bridget nne na nwuchie nye ya oche na nnukwu ọkwa nke alaeze gị anyị arịọ gị Kristi anyị nọ n'iru uju ọnwụ nwanne anyị na nne anyị Ezinne Bridget nne na nwuchie ka i jiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasị anyị obi anyị arịọ gị Kristi anyị nọ n'oru n'ihi nwanne anyị bụ Ezinne Bridget nne na nwuchie biko were okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasị anyị obi anyị arịọ gị Kristi ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka e mere nwanne anyị Ezinne Bridget nne na nwuchie. Nke mbụ, nwa odibo gị nwere oke ime ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị bi n'ụwa a, eziokwu bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Anyị arịọ ebere maka ndị na-eru uju. Anyị arịọ gị Chukwu ebe anyị na-akwanyekwa arịrị maka ọrụ nke nwa odibo gị bụ Bridget, ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịara nso. Nyere gracia nke anyị ga-eji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwụ akwadoghị akwado ghara ikide anyị, kama ka anyị na-eche nche mgbe niile ka ọ ga-abụ mgbe ọ bụla ị kpọrọ anyị, ka anyị nwee ike ifo banyere aṅụrị ebe site na Kristi onye anyị. Ka Maria nne nke Chukwu maka onye nwụrụ anwụ, ka Maria nne nke Chukwu nne dịkasịrị obi ebere onye nkasi obi ndị na-eru uju, ka anyị n'aka nwa mkpụrụ obi ka nwa odibo ya bụ Bridget nke onye hapụrụ ụwa nke a, ka o site n'ekpere nke ya dịka nne nwee ike ịrụ ọsọ n'ụlọ obibi ahụ anyị na-atụ anya ya n'eluigwe biri na ya ebe onye nwe anyị. Ndị kwaya Ebube. Then, Father.
ga-akpọlite ndị sista Oye, Katkist Oye, onye isi ndị nna, onye isi ndị nne, na onye isi ndị youth. Abịa? Good. Kedụ sista nọ? Ndị sista. Sista Ifechukwu anọkwa nso? Okay. Katkist anọ nso? Okay. Katkist. Onye isi ndị nna anọ nso? Ọ bụ na enwere onye isi ndị nọ nso, ofu onye nna bịa Oye. Ndị nna onye na-agazi, ndị bụ ndị nna na-agazi ya. Onye isi ndị nne. Okay. Sion. Kedu Sir John Awuchie? Kedu Ogbefi Albert Awuchie? Kedu Antuso, Antopi, Eret, Antebere, grandchildren, Chinenye, Daberechi, then ndị Ebonyi State, ndị ụmụ nwanne mama fada, kedu ebe ha nọ? Ụmụ nwanne mama fada. qua cái hiện hãm qua cái hiện thăng hạng qua cái
on here again. I didn't go to the city on here. I just remember one for Jesus. I thought they didn't have one song. Kedu tabele chibe ebe no kenda ade kedi holiday e wole ebe de send fire ne mo na ebe ni se lori ha kam ba die no wine na beba o fu wine di o fu wine o wine na bo chia me bo ebe titala me bo no wa ka ko chia no ngo titala mo ke titala mo ndi pala beba ya ke ndi pala beba ya ko ni holiday ha ko sa e me me o ni ta Abu Osa ke bo na ai na ke na madara bu jara na ndi fire ai na ke na Mr. Osi why are you saying that? Papa, say I can't never say. Yeah, I'm putting the people to do. DJ Pico, what do I do with them? I'm not for now. DJ Weber. How do you lay hand out? Yes, DJ. Can you do with the good? You get like all the things. I can't do what. He and the good year, baby. Come there, tell them on the part. Tell them come there. Tell them to come. It's you come back. DJ Weber. Tell them mobile cambia. Maso nazo. Don't ever. Asa, okay, are they busy? I don't know about that. Emma bia. Oh, na bia, oh mama bia. Tell them the fire cambia. Bia so. God bless you. Yes. People take no more than they get back. Take no more than they go. That's the thing. Please are very highly. Give a lot of health conditions. In Macadam, a lot of health conditions. As you age. And that's why we condition on The man in diaspora. He the one guy and can't go to London. I don't go to London. I've been away from please watch out. From yes. Just watch the microphone, Ebebe. Ebebe is the one holding the mic. Hold the mic from Ebebe. All right. Thank Yes.
mama anyị na nwanne nwanyị o wutere anyị ntụkọ anyị na Chineke si obi nwunye na-ebe ka anyị na-ebe maka na mbeke na-arụ ụkwụ ajụ anya mbọ gịnị na-eme otụrụ okwu nwere ọgụ ya nwoke ka ya na-azụ ọkwamozu na ọhịa anyị ka anyị bụ kasi ewe obi nwere Puro n'ọtọ, puro ọtọ na ndị ọgọ, puro ọtọ o. Ike awuo nwoke m. God bless you. John, so we buy it in Academy on your way. What was the Sarana? I just
I went out because Nada Cherono. Oh, my God, on a accordingly. So, already I got Chucky Jiraka, Kede, or Hanes, and Digo, Okay, my Lord, I said the girl recording. He did put you my all chairman, about chairman. It's not chairman.
Your in-laws are here, yes. The family of Sir Stephen Okoro, the Bugandi Lugo, the cat BQQ Bank. And just have an outside contact. Tell him where, baby. The family of Stephen Okoro, the Power of wine, in a special way. John, you bet them back on one now. What the wine of where you want to make you go to the head. Never down where no. Take a rope. Look what the baron means to make you the magic. Ah, oh, Maria. Very long. I am a dancer. Ndị ọkọ John nọ n'ọgbọ from Okorachi. Yes, boy been them yes. Ndị Chukwu Agba McDave Chukwu Agba McDave sister November Ife Chukwu Agba. Yes, thank you. All right. The kind of love you will ever want to be on it so much. They love for honey in there. But what if you turn out with you? Okay, I think enough about it. But what if you turn out with the Panama State? No, what if you turn out with the Abats? I would say.
Ndalambara na-eyikwa egwu. Ndalambara biko dodo ọ bụrụ na ewelu ụmụ nwoke ntachi na-achọ ndị Anambra bịakwana gị taa ụmụ nwaanyị nọkwa ebe a. Yes, ọkachọ mmadụ ka ị bụ nwoke na ọfụma ọkachọ nọkwa ọfụma ebe ebe Ogbuefi ihe ị na-eme ebe a tata dị tremendous. Ọ ga-adịrị gị na mma o. Yes. Ndị ala London nọ n'ọgbọ from Anambra State. Wayo. Hey! We are about Shiwayo biko. Shiwayo. We are about Shiwayo nabata. Wayo. Chukwu ka ajọ chọrọ. Wayo. Yes, it's correct, MC. Ndalo London from Anambra State. Yes. I'm actually all the way. Yes. Ndalo London, Ndalo London. Yes. Yes. Ogbuefi Abbas Awuchie Nandibia. Ogbuefi Abbas. Ndalo London. Na ndị ọgọ ya ndị ala London na-ata awụchi ebe a. Yes, na-ata awụchi ebe ụmụnụ kasịa unu anyị bụ ndị si ala London na Anambra steeti anyị debe ngige anyị ka anyị mejere unu nwa obere oge maka na ife a na-eme otu ebe niile ọnwa dịbụgo ngara dị ya na-eme ebere bụ ka a depụga onye dịpụga ọhụpụga ndị adịba anyị kacha n'azụ onye na-asụ ọga dị unu na mma anyị ji alọbịa anyị ji alụdo anyị ga-anaba n'udo n'afọ Jizọs ka Chineke gozie unu Papi vai dizer que não recordou ya. Udah dulu nona apa Jesus. Bukan no. Ada tanah no. Ibu ni juga sini ni sini. John America on the Nigeria high currency. On the Nigeria high currency. Ada tu bapa rotian nana. Ada tu bapa rotian nana. Moving forward, please.
Yes. Ezigbote nwanne mama Ọsamaka. Okay. Ya bụ Mama Injinia Ikechukwu from Oruchi. I don't think it's no. Mother-in-law. Ike. Ị na-aga ife na abịa ka chisabe ihe mkpụmkpụ niile zuru ezu. A na-achụpụzi aka dịka FM, not Kakem. Anyị na-asị unu nnọọ. Unu ike. Obi dịrọ egwu ogologo mmemme ahụ. Can you baba mali ririye? Mende quatro câmeras mais.
Kalau lu sila nye ula nye jitu. Tifuru love ma. Kalau lu sini. I love my men nati. Oh yo. Men nati ang may hang may anya pa. Ile ga go da yin wala yin lo. Bulu dafura daf. Bulu daf. Come on. Ito ang ko ita di ba ho ba ko. Yo ba kan ni. Ija mole meteru na.
Thank you.
Father Kalengio. Okay. Megodi ko haneze mara afa gị na onye bụ. Aka afa m bụ Fada August Weekend na Uche. Onye metiti. Dan bụrụ onye obodo asị, echiri ka obodo asị. Kalengio. Anyị fụ ka o si wee dị n'ezinụlọ tata wee sị gị ka ị hapụ ịba akwa dịka ndị na-enwere onyinye maka anyị ghọtara nọ nne gị bụ ihe a na-akpọ n'ụbọchị tata. Sị ka ịgbagodo ọha na eze ka obi dị gị tata. Okay. Ihe niile gara ọfụma. Eziokwu na o wutere m maka nchere ọ kara ịnọ mana n'ụzọ nke ọzọ adị obi dị m aṅụrị maka na ọ bụ nwaanyị biri ndụ ọfụma nwee ezigbo ọrụ nwee nwunye olileanya ọ bụ nwaanyị eji okwukwe na obi umeala mara so ọ ya nwa obi jide m ụtọ. Ekele gị na mbụ anyị na-enwe aṅụrị n'ihi na Jehova na mkpụrụ obi ya na ndụkwa n'ihi na many people agbagwo ezigbo ama n'isi ya na obiri ndị ọfụma wee na-asị na Jehova ga-anakpọ obi ya na ndụkwa n'aha Jizọs. O nwere ihe ị nwere ịgwa ha na eze na ndị kwuru ibe chọgị wee bịa na mmemme a n'ụbọchị tata? Ana m ekele ha ka ha si wee gbakọ anyị n'akụkụ bịa ihe m na-akwa ha bụ nọọ dịka onye a na-akpọ Cicero bụ Roman philosopher si kwuo na the life of the dead is written in the heart of the living. Na ndụ onye nwụrụ anwụ na a na-ede ya na gịnị obi ndị so mmanya bụ an example manyụta bụ onye na-ekpokọta ndị mmadụ ọ dị generous ọ na-enye ọ bụkwa nwaanyị ihe ekpere so nna ndụmọdụ na-enye onye ọbụla bụ onye ọbụla bido obiwe ezigbo ndụ maka na ihe butere n'ụwa ka a ga-eji nọgide. Ekene gị ọ ga-adị gị na mma anyị fụrụ mbụrụ gbara ezinụlọ a wee sị na unu zụ ka eme na-asị ntekunu ji na ọ ga-adị unu na mma n'aha Jizọs wee na-agba ekpe na-asị na mmemme unu mere ga-adị ka aja konchu na ezinụlọ Jehova nwere gị si na wee merụ na ihe bụ ihe dị ụkọ n'ezinụlọ n'aha Jizọs. Ọ nwere ihe ọzọ ị nwere ike ịgwa ha na eze? Amen. Father, ekene m gị ọ ga-adị gị na mma. Injinia ekele m gị biko mmenụ ka ọha na eze mara afa gị na onye bụ. Oke aha m Awuche Herbert Onyekachi Ogbuefi Akọdị na nwa na Omennachi bụ ama etiti asị. Ọ ga-adị gị na mma biko anyị na-akasị gị obi dịka ka afọ ebe akwa dịka ndị na-enwere na anyị mara igwe niile na-aga n'ụzụ and ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji mana ọ na-adị mma ka achịcha ka esi wee dị ndụ na ka esi wee lọ dịka nwata ahụ nwụrụ anwụ mana anyị mana ndụ bụ mgbanwe ka Chineke na-agbanwe ndụ na ndị nwere njedebe. O nwere ihe nwere ike igwe ọha na eze tata unu na-eme mmemme akwamozu m unu dịka isi kwuo normal voice but then igwe niile ga-aga n'ụzụ mmanya na o megbuo nke ya ezigbo omume o mere na ndị mmadụ ji gbakọ tata bịa kwanyere ugwu ikpeazụ o wee dịka na mpaghara na-asị onwere ihe dịka ezigbo omume onwe ihe dịka ezigbo omume si na ejide ezigbo omume na ndụ anyị na-eji ezigbo omume. Thank you. Ejikwa m wee ekele ndị niile mmemme ọrụ na-asịrị aka ndị ya na mma ka ha bịa sị na Chukwu ga-agọzi ha mmadụ n'aha Jizọs. Amen. Ọ ga-adị gị na mma anyị hụgo ezigbo aṅụrị na ndị mmadụ agbagwo ezigbo ama n'isi ya n'obiri ndị ọfụma anyị wee sị na Jehova ga-anakpọ obi ya na ndokwa n'aha Jizọs. Ọ nwere ihe ị nwere ike ịgwa ọha na eze ndị kwuru ibe chọgị wee bịa ma ọ bụ ihe na ya Jehova ka o mere ezinụlọ unu apụtakwa mechara mmemme anụ a? Ndị nke niile tara na-asịkwa ka Chineke onye ọ masịrị
na ndị nke anapụrụ ya ka ọnwụ ya anụnwa bụrụ ngozi bụrụ amara dịrị ezinụlọ anyị bụrụ ihe mbuli elu na agamniru anyị ka azụ anyị mma ọ ya awụ ngozi na ezinụlọ anyị na Jizọs Kraịst Amen. Ekele gị o. Habitek Ogbuefi one ekele gị gụbọzi na-ekele gị o. The Hobos Empire Media na-ekele gị. Wee na-asị na ọ bụla bụ mmanụ bụ nkwụ enu na-asị ide gị ji ọ ga-adị gị na mma o. Ekele gị o.